one that in Enugu State. Odali Jana Kano. Ezigbo mmadụ Oga. Iche nnabeghị. Onye mi na-eje eje. Obodo oyibo. Onye si na-agbaghị oge bịa. Nna m oko ịkpọla anyị jebe. One Emeritus West. Magi jebe Abacha. Bikola Dekmo. Anyị na-eche gị gị ịnọta ịkpọla anyị. Akwụmụ nwanne ebelo siri n'Ọnịcha Ado. Akwụmụ nkanụ na-ebeli ifeọma dị n'iru. Ọ na-eche eche. Ka na-ebeti bebu ikomo nwa n'ologo abagbalo. Mama bụla egwu ibi ya o. Komo nwa n'ologo abagbalo. Ọ na-ede ọ na-akpọ akpọ bịa. Ọ na-ede ọ na-akpọ akpọ bịa. Onye ọma n'ihi dị ụsọ. Ibi ruru erike. Nwambosi gosi n'isi ebe. Barista Steve Ororo Wokoma. Ogbo Ulegwu ibi yo. Gomo wanolo gapapelo. Capacity leader onene onama. Capacity leader onene onara. For your money, the honor, Melody, Bulebubia. The Reverend members, the former local government chairman of Okano West, Chief Henry Okenwa, Digital Mayor. Sonora. Okiti Mama, former this, former that. Enugu State. Oya mi na-eje bịa. Obodo oyibo. Oya si na-amaghị oge bịa. Ọkwa gị ile anyị. Ijebe. Bikola Dekmo. Oye ma ịnọta gị ịnọta ịkpọla anyị. Agụmụ nwanne ebelu abatu Wokoma. Abatarụ m. Agụmụ nwanne ebelu eze si na chi Wokoma. Okwu ihe zue. Ọ na-ede ọ na-abụ ọ na-ara. Ọ na-ede ọ na-abụ ọ na-ara. Amelodi bụla egwu bịa.
Otisola Imogo. Are you going to sit in a Mozambique? Waga. Haiti Baba Taro. Ese Sinachino Bui. Oyamine Tedemia. Obodo Yibo. Oyano na boy Yogimia. Obadila Yi Tebe. Esa Yi Tebe. Bigala Tebo. Oyamayina Tegi Inota Kepala Yi. Agomo wane beli for madiniru. Adankano. Agomo wane belu wayo madimbo. Ona papo. Onene ona po onara. Onene ona po onara. Manchester ona papo. Demiyo. Onene onara. Yeah. Onemiya. Onene onara. Demiyo. Onene onabo. Melody bulego. All right, please. While the music people are getting themselves ready to continue, the family are ready to welcome you for condolence visit, and as well, if you need our account number for transfer, if they need to be, we have an account that has been provided, so you can do it. Thank you all, and God bless you. Chief Mike Ono. I'm gonna be more cases in Enugu State. Obe Isolo na Nigeria. Oyobe the cases in Enugu. I'm gonna be more. Okiti. Mama, Information Press. Igebo mebo nemo bolibia kayinole. Igebo mebo nemo bolibia kayinole. Igaya mosi na mumelogo iwo. Honorable UKE, Ebu CEO, what can you gonna make a day? Igabu Mebu Namu Bolivia can a guy in a lay. Igabu Mebu Namu Bolivia, guy in a lay. Igayamosi Magibemu, UKE, Honorable
Ogedio go no make a negi. See all this and that. The Kenya no matter where go you want to tell us. Mayor. Economia. Ever former mayor. Ige bume buna mo boli. Nekene kayi noli. Ige bume buna mo boli. Nekene kayi we noli. Inagaya mo si magibe mo. Oh, aga inabia muso. Ige bume buna mo melogo. Ige bume buma gibe mo. Ige bume buma kamamu. Ige yeno mo si magibe mo aye. Ige bume buma kebumo ibumo. Mama mama bia. Nigeria. Ogba Nigeria ka ihe na-arụ. Kati egwu ka nkene o. Deputy Chairman PDP Oyamadi Manager Bamba Elected Fellow Andi Kanute Mono Honorable Steve Aroro Owa Matelo Ibo Our party is supreme. Oyamadi Mamejamba Ogawani Ganilai Ogandio Yenelomo Wakonano sagwede no sawo odalite ine meluma de meluma odalite na Enugu State okewe onume kede kwankwa Mama